What a lot of Achala Falls. Because I was about Achala Falls. They can as the Jelmos on a Jabulu. You say? When did one name Okaye? Oh, Hey, Thank you. Because what a blow to Biko. Nena no one. She become to take a Abavanisi. Yetago. Utunu open pena and Kamali were upon ordinary. Yetago. Upon my gaka, I do web. You Bavanisi, Kamali were call you waste to Chego Nisia. Obun obuli watch able. Cobun ordinary. Yetago. Ababa kita ibo na resort all in your line now. If you don't know no mass will throw open pena. We train Ibiania. Yeah, actually, what you do. Ababa. So, what do you can even 1K to be a Mojia buyer? You make a mother. Kedi, Ogiana Navacoya. Bonya were no problem. One Gavana back in. You say? What can we talk and even not do? Also, not when I born with one. Now you are water and issue my future the bright. Or you do an educated avatar. You are very one. On a boom and Puma Kibia. Soon welcome Quebezo. Where she quite album did the Thank you. Ajana did the queer. Or she me Jitopa. Puma Kibi. How come my cabin way to it and all I appreciate. Novel all out and alone issue. Ivan Ajuno Puma. Are you? It's you, I don't want. No, I can't push you while I want to. And who put Nana Nia in a bond? One of them even Julunu, not you was Nanako. One even Julunu, Muna is Kapuna Patamas. We have just started. Should now I do a Kunu Nisha one. My future Yadoka bright. We must learn a lesson. Get it. What a look. Could do that over Kiddy and Actually, one name. You say? Came in. I wonder. I want a team warning. What? One in a what? It's a motor or daughter Cafucha. She do a take it. Ebucha go dole egbe efi na anya dokwa na okoko ndị uche esi ngwa akwụ na eduje ugwu obodo oyibo ma ọ bụ Cambridge oge che na ọkapụrụ mmiri ka ya na nke kapụ uri njọ aka bụ na ọ ya eti ekwuru ya kolos Bana go be ya. You say? Bana go nonsense ya. mechifu go ọnụ oke ọtakịrị dị ka gị Oga ana mabalekwa mmadụ. Ana mabalekwa mmadụ. Ọgbọgọ maka na mpempe mabalekwa ya eba. Nkana zara mmalele mkpụrụ mmiri. Mụ na kwadi bụlọ ya. Yana sina mmalele mkpụrụ mmiri. Ole ma kwe fina mi jaba apọ. Nkana zara mmalele mkpụrụ mmiri. dokwado kwe bụlọ ya ka mkpọkwa nke bụ eziokwu nwoke lọ ya ọ bụ na ya na-ekweghị na junction ka iwere na-ele mkpụrụ Oga zikwa iko wala mkpụrụ mmiri na mmalele. Ụmụ ya na-ele mkpụrụ mmiri. Nlebeze mkpụrụ mmiri ka ndị yi ụtọ ọsụ na-enyi wale ka pịawa mazụ. Ọgwụ ya na-ele mkpụrụ mmiri. Nwa gwa ntọ bụlọ ya. dịka iwe n'iwe ya achara ike efu nwatakịrị ya achara m ọsọ nwụfọ nwatakịrị n'okwu Don't want to come Kunegeli and Domu and achara sịkọ nwere nwa Manolani can tell you. Ekwensu ụmụ ya na-ele mkpụrụ mmiri. Nwa ya bụlọ ya. Nwa ya jisa mma na-ele mkpụrụ mmiri. Mba ekwensu kpọkwa ya kwa ọgwụ ya na-ele mkpụrụ mmiri. Ụmụ ya na-ele mkpụrụ So mmiri. that you chose pass. Ụmụ ya na-ele mkpụrụ mmiri. Na ka ọ dị. Ịma ọkwa ibi na-eme aka ya atụ ya ebe a n'ụwa na ka ọ dị. Ụmụ ya na-ele mkpụrụ mmiri. Nwa chọọ ịbụlọ ya. Ọgọdọ ndị kwuru mma bụlọ ya. nwere ụlọ ọkụ na ọ bụla mbọsị nji eyi mmadụ egwu ma ngwọpụta iche okwu ebe a ịba uwe ịbụrụ ọka ịdị achara ya dịwakwu olu gị onye iwu na ịnwụtara m n'obu a na-agbara aba a na-asịkwa agba abụ ụmụazị ịmakwalụ aka ya eme ọ bụrụ 50 naira nkịtị ka ị wetara ibe mana ya dụwanụ ọsọ finish Which is one of the Aga m emecha ọrụ. Na n'ụdịrị ego niile iburu wee nye ya okwu nonsens ọ na-ekwu. Ọgwa n'ime were ga anụ nwagotekọrọ mmanịkin ka m wee maka ma ide ya esi wee dị. Ịnọrọ ebe a were ego niile anyị ya. But take me home biko. Sorry.